Ugbo Njem ebuli egwu anyị ebuli egwu Ugbo Njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuli egwu ọkwanụ njem mmata Igbo njem mmụta ka anyị mara ihe Igbo ji bụrụ ọkaikpe Igbo karịsịa Ugbo Njem apali egwu anyị ebuli egwu ọkwanụ njem ọmụmụ njem amamihe anyị ebuli egwu oge ndị Igbo rụgbala nụ Ugwumba paniela Ugbo Njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube. Ọ bụrụ na ị na-aga n'ụzọ wee zute agwọ n'ụzọ, ama m na ihe mbụ ga-agbaghị n'obi bụ ịgbagodo ọsọ tupu ị chọwa okwute ma ọ bụ osisi ị ga-eji pịagbuo ya. Kpatara ndị be anyị na-eji asị agwọ enwe onyi maka na agwọ na mmadụ adịghị ebi n'ụlọ. Ọ bụrụ na ị nwere ike ịgbara agwọ ọsọ etu a, kedụzi maka mgbe ị hụrụ eke? Amaara m na ọ bụrụ na ị hụ eke n'ụzọ, ịgbacha ịtụfu akpụkpọ ụkwụ. Mana ị maara na e nwere ọtụtụ obodo ọ na-agba eke pụta etu a n'ihi ihe metara mgbe gboo, n'ihi ntọ na ana ma ọ bụ nsọ a na-asọ n'obodo. Ọ bụrụ na ịhụ eke a na-agara onwe ya, ị na-agara onwe imekọta mee na nke na iwe enweghị ka ị pịagbuo ya, ị ga-ekote okwu ma ndị obodo ma arụsị ma eke na onwe ya dịka ha si kwuo, maka na eke bụ ihe arụsị ha ji eje ọgụ ma ọ bụ ihe arụsị ha ji apụta ihe ma ọ bụrụ na ọ chọọ izi ha ozi dịka esi meta ya na mgbe gboo. Ada achọ eke okwu nke bụ na ọ chọgodo ịgbafe n'ụzọ, ndị ụgbọala niile ga-akwụ na cherie, ọ na-agara onwe ya ka onye nwe obodo. N'obodo ndị ahụ ọkwa ya nwe obodo. Soro anyị n'ụbọchị tata dịka anyị na-atinye anya n'ihe gbasara ụmụ ihe a na-asọgasị. Tata anyị ga-atinye anya na ndị na-asọ eke. Dịka anyị maara, ide mmiri niile na-asọ eke, nke bụ na ọ bụrụ na iruo na lokal gọọmenti ndị ide mmiri na Anambra steeti na-akpụrụ eke n'ebe ahụ iji gosi na eke bụ ihe ha na-asọpụrụ n'ụdị pụrụ iche. Ọtụtụ obodo n'Imo steeti na-asọ ya. Etu a m furu ugbu a, enwere etu o si eme m n'ahụ, ọ dị m ka mkpụrụ osisi. Mana isonyere anyị n'oge Ugbo Njem nke ụbọchị tata, ị ga-ama ihe kpatara ọtụtụ ndị obodo dị iche iche ji na-asọ eke n'ala Igbo. Ugbo Njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube. Ụkwụ ka eji achọ ihe dara na mmiri. Ndị be anyị sịrị na ọ bụrụ na a na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-arụrụ ya aka maka na okwute na awọ na-enyi. Ọ bụrụ na ịjụ ase imirikiti mpaghara Anambra steeti nakwa ọtụtụ obodo na Imo steeti, a ga na-asị na anyị na-ahụ eke, ndị be anyị na-asọkwa eke, na anyị na-ahụ ya mgbe anyị pere mpe, anyị na-ahụ ya mgbe anyị nọ na be nne anyị ochie na be nna anyị ochie. Mana ọtụtụ n'ime ha amaghadị ihe kpatara eji na-asụ ya, karịma na ha na-erota na mgbe ahụ na ọ na-abụrụ ọpụta ndị agadi nwaanyị a na-etu ya afa, na-agwụ ya nke a na-agwụ ya nke ọzọ, mgbe ụfọdụ aga kpopụ. Ọ pụtara na ndị nne na nna agwa ha ụmụ ha ihe kpatara eji na-asọ ihe a, kama atị ha na ọ dị iri onye ọbụla nwunye ya na-akpa ya, ma ekwuona na ndị be anyị na-asụ ya. Mbanụ, o ruo na mgbe ọ ga-abụ ihe dị agha mee anyị ajụọ asị. Ya mere mgbe anyị ji chọọ ka anyị jụta ihe gbasara etu esi na-asọ ma ọ bụ ihe kpatara eji na-asọ eke n'ọtụtụ obodo n'ala Igbo, ọkachasị n'ide mmiri na mpaghara ọrụ n'obodo ndị ọzọ dị iche iche, anyị bara n'okwu arụsị. Ị na-anụ ihe na-ekwu, anyị bara n'okwu arụsị. Anyị bara na ebe arụsị ide mmiri kpọmkwem, wee zute onye isi nchụaja nke ya bụ arụsị ide mmiri ka anyị na-ekparịa, maka na o doro anyị anya na etu ọbụla ọ dị na ọ ga-amanata. Ndị anyị na ha ga-akparị nkata n'ụbọchị tata bụ ndị anyị kwenyere na ha maara na iwu ka ọ bụ na ha maara ihe gbasara ihe eji na-asọ ihe ọbụla a na-asọ n'obodo ha, ọkachasị ihe gbasara eke. Dịka anyị nụrụ, ọ bụghị sọsọ eke ka ha na-asọ, mana tata ka anyị tinyegodo ọnụ n'ihe gbasara
ihe eji na-asọ eke. Soro anyị ka anyị gaa. Ị ga-eso anyị baa n'okwu arụsị ugbu a dịka anyị na-aba na okwu arụsị ide mmiri. Anyị aganụ. Ugwumba. Arima nna ikudala. No. Maka ndị na-ekiri anyị gwana onye bụ. Afa m abụ Okechukwu Ezama. Eze ndị obuzuru okwu. Aka ji ọfụ ide mmiri gburugburu. North and South. Ide mmiri niile na ọgwụ aka ji ọfụ. Ide mmiri niile. Onye na-ene ọ ga-asị na ịma ihe eji mara ndị na-aka ji ọfọ mgbe mbụ bụ na ha na-akata ahụ na ha ga-abụgo ndị okenye. Onye na-ene ga-achịkwa na ịka bụ nwa okorobịa. A na nka ha na ọ mara ya maka ọ bụ ma ebu obi abụ ụzọ eboy na ọ ga-abụ na ọ mara ya ama ọ bụ pụtụrụ anyị etu esi ewepụta onye bụ aka ji ọfọ. Ọ ide mmiri niile na-agba afa gbasara eze nwaanyị ide mmiri. I'm a businessman before, and they settled on Madeto. Ejuru mo nwe ego before I say no mo ide mmiri mara. Mana oye ga emeleli before emali ye na ya. Maka na so many people ya na-enwe problem ya ma ebe ye na-emerisi. Ọ dị mma ka anyị gaa n'ihe kpọọ ebe bata dịka aka ji ọfọ nke ide mmiri kpọtụrụ anyị ihe ndị ide mmiri na-asọ. Ndị ide mmiri na-asọ eke. Ide mmiri na-asọ eju. Ide mmiri na-asọ ngwere agụrị. Nkịta, especially nnobi, ahịa eri nkịta. Mana a ga-akpa nkịta. Mana iyi akpa nkịta, mana iyi eri ya. Abịa na ide mmiri gba gburugburu. Kedu etu iso ike a si bido? Kedu ihe kpatara iji asọ ike? Ike niile ka a na-asọ. Eke niile, asọ mostly nnobi, ya nnobi ide mmiri as a whole. Ayaghị eji eke egwu egwu. Olesikwa na onye ji eke egwu egwu ihe ọfụrụ owelu. Ọ ide mmiri eke ka o ji eje ihe. Eke ka o ji apụ. Mmiri niile nwechara eke mana ọ ide mmiri nwe eke ahụ. Afọ m bụ High Chief Simon Ume Ichie Ezude. Abụ m onye Amoji Village Ụmụoji. N'obodo anyị bụ Ụmụoji, anyị nwesokwa na ofu obodo na ide mmiri a, and anyị nwa na-asọkwa eke. Anyị adịghị eri eke. Anyị na-asọkwa eke. O nwere ihe gbata ide mmiri ji asọ eke. Number one, that eke bụ symbol alụsị mmiri ide mmiri bụ anyị. Eke ka o ji apụta. O nwere obodo bụ na fa na-asụ ihe a, mmụọ afọ wee symbol ihe o ji eji ije, ihe o ji ekwu okwu, ihe o ji akpa ike, ihe o ji apụ apụ, ihe o ji eji ezi ozi. Eke bụ ife alụsị ide mmiri anyị ji apụta nye ka ozi ezi. Ọ na-akpata onye ide mmiri ọbụla eke nwa na biya ọ bụrụ ezigbo ife a ga-eji gba afa ma ife ka ọsụ ya. Onye ide mmiri ọbụla adịghị eri eke, orie ka ọ ga-eto afọ nwa ada agwụ ya agwụ. And eke ada atakwuna anyị nwa, anyị na-achị eke n'aka ọ data anyị. Ma kịta eke pụta ebe a mma eji aka chinye ya na ọ data anyị. Yes, ma obodo a mma eji aka chinye eke enu ọ nwere ife ọ ga-eme once ịbụ onye ide mmiri. Maka anyị na-asụ ya both n'ụlọ ma ebe ọbụla anyị nọ, anyị adịghị eri eke. Onye bụ symbol alụsị mmiri be anyị ide mmiri. Onye bata eke bata be mmadụ na be anyị na-asị ya na ide mmiri batakwa obe gị. Anyị ada ịkpọgodi ya eke na ọ bụrụ o nwere ihe omi, mana ịkpọ iwu onye ya na ide mmiri batakwa obe gị, ọ ghọtabụ ife ikwu. N'obodo a ide mmiri niile onye rie ya ma ọ bụ onye gbuo ya, onye ọbụla gburu eke na ide mmiri ya akwa eke ahụ. Etu esi akwa eke.
ahụ ya egota akpati ya eji nne ya gotasị ihe niile kwesịrị eji eme omenala gbaa mkpọkpọ dị n'ime gbaa egbe yọọ ayụyọ onye gbuo ya na mahama ọ ga-abịa ebe a ka agwụ ihe ọ ga-eweta ka ọ bụ ya mee ya n'ụdị na bulile ibu na ọ ya abịarị mana onwe ndị na-egbu ya n'ụdị na ha fụrụ ekwensu ịghọtalụ na-afụrụ ekwensu si gbuo si mee nke a egbuo kpapụta n'ilo moto arị ya enu onye mere ụdị ihe ahụ onye tekwa aka egbukwa onye a n'ilo. Kedu mgbe o bidoro mgbe ide mmiri malitere maka mgbe ụfọdụ enweghị ndị ụfọdụ ajụrụ na-asị na ihe ha ji na-asọ ihe ụfọdụ bụ mgbe a na-eji ọgụ na gboo na ihe dị etu a dịka ndị ọka na-enwe gbara ha ama na ndị Igbo na-abịa imegide ha ihe dị etu a kedu mgbe ihe a bidoro mgbe ide mmiri bidoro? Asị m kwa asị nnọọ bidoro ka m si wee nụ n'akụkọ mụ anụrụ ya because anụrụ na Nigeria by then. O nwegwo onye gbuo eke and egbuo ya na be anyị knowingly or unknowingly a ga-anwe ebe a na-akpọ ịkpụ alụrụ eke. O nwere omenala onye a ga-eme a na-akwabi ya dịka akwa mmadụ ịghọtago and anyị na-aga n'ezipụta bụ efu ebe moto gbuo eke anyị na-edi akata akwụkwọ tụkwasị ya akwụkwọ afọ anyị kata tụkwasị ya bụ iji wee gosi na o wute anyị na-eje n'ọfịa etu akachata akwụkwọ tụkwasị eke afọ moto ugwu iji wee gosi na o wute anyị. Mgbe anyị kpebiri ime mmemme anyị jụọgasịrị asị si ihe dị etu a aka na-afụ ya anya asị na ada afụzie na ụfọdụ ndị mbịambịa na-abụziri ha afọ ehi gbuo rie na nzuzo. Obodo fụ onye dị etu a na-aga ịgbari ịnụsi ọgụ nwere ihe obodo ga-eji aka ha mee ka a ga-ahapụ ya na arụsị ga na ha mew ihe ma bụ onye ọbụla nọ fụ ebe onye mba gburu eke ọ ya gwakwa na ndebe anyị na-asọ a o gbuo eke ahụ akwụkwọ na ndebe anyị na-asọ onye bụ eke na ya ha wee gbuo eke onye ha dobezikwa ahụ na ya n'onwe ya emenụ emechi ihe emebe o nwere ike isi na be anyị kpapụ gbaje ebe ha mana ihe na-eme dibịa ya agwọta ole si na ọbịa kọnfam mụọ n'ihe dị etu a mana o welukwa aghụghọ bịakwute ka ayọba mmụọ ife ọ na-abata ebe afọ na nye o nwere onye Ebonyi steeti gburu eke si na abụ ana na dobe ahụ na abụ ana abịa kpọọ m onye dị etu a gburu eke njebe ebe na-anya ọ bụla eke eziokwu isi ya nwoke gekwa iji gbuo eke ke mana be anyị na-asụ eke ide mmiri na-asụ eke si na abụ ana na beside na ọ na-ama ihe ọ na-ekwu na ọ gbasara ya na abụ onye chọọchị isi n'ịbụ onye chọọchị ọ fụrụ anụ gbuo anụ n'ịbụ onye chọọchị isi a mana ịma ihe ndebe anyị na-asọ anyị na-asụ eke bụ nne obi mana ọka ịmara ihe ya emenụ ndị nna nwa ya gara apụọ si ihe m kwudobere obi eke ịmara onye gburu tikpetu abụọ ya ịmara ihe ya mee ya natala onwe m 4 days nwoke lachapụ ọsọ nawakwa Ebonyi steeti be ha ruo na Ebonyi steeti tụọ afọ nwa tụọ afọ nwunye tụọ afọ ọ na-ezizi ozi n'ọkwọ nna obi na o nwere eke ọ gburu afụzikwa na onwe ihe ndị ebe ha mere ama ha ya bụ na ihe anyị ghọtara n'okwu bụ na ọ bụghị na obodo ga-akwadoga nụọ ọgụ tigbuo onye ahụ onye nọ ebe anyị agwakwa nwoke anyị na-asụ eke ịyapụta bara onye ahụ mba stop that aka uwe pụọ na ihe gbasara eke anyị kwuo ejiri ya egwu na be anyị because ọ bụrụ na igbu onye mmadụ gbuo eke na onye fụọ gị na igbu eke ma onye fụọ onye gbuo eke akpọrọ ndị mmadụ ejidere onye a very problem eke a gbugbo ma onye fụọ ya onye gbuo ya onye gbata ịfụ mmadụ ma o gbuo eke be anyị ga-ejide onye ya ị ga-ejide ya bụ ka iwe protect iwe zụta ndụ gị nwa because ịfụ ma ikwuru ya mana gị na onye a bụ the same thing. Onye ọbụla bụ onye bata na ụmụ ojii be anyị the first man a na-agwa ya bụ n'obodo a dị eri eke egbukwana ya
onye ọbụla nwa anwa gbuo eke n'ụmụ ojii bụ onye bi ebi onye very big problem ka ọ ga-abụ ya ọ ga-akwụ ya akwa mee omenala ihe etu esi eme ya and o mesịa ya oge si n'ụmụ ojii wee kwapụ nwoke ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba panigaranụ nwoke ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba paniela. Ihe gbasara maka anyị mana ihe ọbụla a na-asụ anyị gara ọka anyị kpacha anyị ga-akpagharị afọ ọka fụ enwe ma nke na-abata n'ebe mmadụ agwa anyị na enwere ihe na-ama mbusa enwe agbanwere agwakwa anyị na anyị na ọzọ bụ na ọ bụghị enwe niile ka ọka na-asụ kịta ikwu na ihe ọbụla bụ eke ma nke a na-adọgbu mmadụ nke wadọgbu mmadụ ọ python that is nke bụ constrictor nke a na-abụ ihe ọbụla ụlọ no ya tọgbuo ya abịa na side ahụ ịma na nke ahụ eji ike apụtakebe that one ahụ eji ike apụtaba nke pụtara lili mmadụ bụ eke bụ python o si na eke pụọ mana ọ nọ n'ime osimiri o nwere ihe ọ bụ ya wụ na nke ahụ riogoro mmadụ na nke ahụ onye fụkwa ya onye fụ nke ahụ ya azọba onwe maka o nwere ike iri onye ahụ mana ọ ha eji n'ike afụ ya o nwere obodo ya ije na-afụ ya ọ na-aga mana like nna obi ya ya na ọ dị o nwere side ebe ọ dị ebe a mụ na nọ ọ dị ebe a mana mụ na mmakpọnwụ ba ebe ahụ maka onye ha chọrọ mmakpọnwụ ba maka ya ifo ka esi jedebe ya kpọnwụ ba ebe ahụ ọ ebe niile ka anyị chọkwụ n'ịba ọ bụghị ebe niile ka anyị chọrọ ịba ịma na oge ochie o nwere obodo na-enwere mmụọ ha butere according to etu gị nwa si wee kwu ife anyị ji wee bute akụkọ nna ha gwa ka nna agwa gị bụ ihe anyị ji wee seki obodo ife obodo ji wee chelụ onwefa ife obodo na-efe nwee nsọ ana maka na o nwere obodo ọbụla na-enwere nsọ ana obodo ọbụla nwere ihe a na-asọ like abịa n'ụmụ ojii na my village a na-akpọ amụja ya dịrị ụkpaka ụgba mana other villages n'ụmụ ojii na-eri ụgba rie ụkpaka mana my village abụ m onye amụji village ụmụ ojii aya dịrị ụkpaka nnukwu akịta ife alụsịba anyị nke my village kwa aya dịrị ụkpaka alụsị ọbụla ebute nwere ife ọ na-asọ ihe ọ pụtara bụ na nkọwa okwu pụtara na ihe unu ji na-asọ ike bụ ka mmadụ ghara iri arụsị simbụ alụsị mmụọ be anyị ike niile ka ọ nwere ka na-asọ o nwere ihe a na-akpọ eke ọgba nke a na-ebu ibu nke a nwere ọ bụrụ ya bụ ide mmiri eke bụ eke ide mmiri normal eke nke a na-adị small normal eke mana those big one anaconda ọ dị sim nke a bụrụ eke ide mmiri mba o nwere nke abụ o nwere ihe gbasara anyị na eke ọgba ndị a nwere ihe gbasara anyị na eke ọgba na that particular eke ide mmiri afọ anyị na-asụ ya nso na-asụsụ ya ike eke ọgba nke nnukwu ọ batabeghị eke ọgba ike nkiri ite onwe gbasara anyị ya mana nke anyị na-asụ asụ bụ eke ide mmiri anyị adịghị erikwu ya and ọ na-abata be anyị ọ da-achọ mmadụ okwu na be anyị a tụrụ anya na ọ bụrụ na anyị pụta dịgasị maka enwere mgbe a na-akọrọ anyị akụkọ ma ndị Imo ma ndị bụ na sị anyị na mgbe ụfọdụ ọ batakwute mmadụ n'ime ụlọ enweghị ihe ọ ga-eme onye ahụ enweghị ihe ha ga-eme mana ọ dị ka a ga-asị na enweghị ihe mgbanwe na ọ da-apụtazi etu o si apụta m ihe mere bụ na eke na-apụta mana sisi ndị bata nyebe ide mmiri nri afọ gịnị 2017 mbatara ndo nyebe mmụọ nri nyebe ide mmiri nri ka m na-afụta fault so many things na-cause problem nke ọ bụ na mfụrụ ya abịa onye people nsogbu ana m eji n'oge
golu something gbaa n'isi everybody ịmara before tide load aji ike dị gbogbo aha ebe niile bụ ọhịa enwere ike napụta na-eneke so o nwere mgbe iyi ọrụ gbasara ya si na machọ ka a na-eji ike maka eke nwere ike na cross people nwere ike si ekpensu and o nwere ike cross moto rie no ya gbata aka nwe accident so yotuo ihe ji ike fear anyhow. Dịka anyị maara, ndị Igbo esoghị na ndị na-enwere chi ọbụla a na-ekpere ndidi. Ọ ndị Igbo anyị kwuru okwu sị ọ bụrụ na ike ngam adịghị ire esuo mi ọkụ, na-ekwukwasịsị na arụsị kpakarịa ike agwụghị osisi eji tụọ ya. Ọ bụ onye Igbo anyị bụ ihe nechara Chineke bụ Olisa bi n'igwe anya wee sie Jizọs setụlụọ m ka nsoro ibe m ṅụrịa. Ihe ọ pụtara bụ ya bụ ihe dịwara anyị n'ọbara kamgbe na anyị adịghị enwere chi ndidi a na-achọ nye anyị ugbu a. Anyị bụ ndị na-agbata mbọ, ya bụ onye kwe chi ya ekwe chi m na ị ga-ekwenata ọ bụrụ na ị kweghị ekwetara gị. Ya mere ọ bụrụ na anyị tinye ya bụ okwu anya hụ na mgbe ochie ọ bụrụ na ebute arụsị were nụọ ọgụ ma ọ bụ mee ihe dị agha, ọ gaa ugboro na abụọ gị ịtọ o metaghazie asị ezu ike ebute arụsị ọzọ bukwasị ya n'isi, ọ gọzie okpokoro osisi amanyere akwa n'ọrụ onwe. Enwezi onye ga na-egburu ọkụkọ, enwezi onye ga na-achọrọ ụmụ ihe a na-achọrọ ya. Etu a ka ọ dị na mgbe ochie. Ya bụ na ndị ide mmiri ọ kachasị ndị aka na-eme ihe omenala kwenyere na enwere ihe ya bụ arụsị ide mmiri na-eme kpatara o ji wee nọrọ ugbu a. ife ide mmiri alụsị be anyị na-emere anyị nwa bụ echetara m oge nna m nọ o nwere ife na-abụ ome nna m ebekuo alụsị ide mmiri wapụrụ ya ọjị n'anyanwụ. Ọ wapụrụ ya ọjị n'anyanwụ dati eke a ga-abịaba anyị n'abalị ozi ka ọ bịa. O ketara m oge nne m nọ o nwere sọntị mmenụ ifebe sielu nne m ike o nwere akwa obe bekuo alụsị ide mmiri be anyị. Dati eke ide mmiri bịa n'isi bed ebe ma ịmụna dine zie ozi. So onye ọbụla na-eme omenala ọfụma aka ya dị ọcha eke afụ na-anụrị ọgụ mmụọ ide mmiri ya na-anụrị ọgụ ma o bekuo ya ma aka onye ya dịkwa ọcha. Ugwumba ndị Igbo na-asụsị one man's meat is another man's poison. Onwe bụrụ otu ihe ahụ anyị na-ekwu na ihe ndị na-eri ka ndị na-asọ. Ịhụnanya ihe dịka ụgba ọ na-abụ irute n'ala Owerri ibupụta ụgba etu a onye eji nke o ji edowe atarị ụgba ṅụrịa mmanya ka ọ ga-abụ irute n'ụfọdụ obodo ụmụ ojii na ha ada emetụ ụgba ọnụ ya bụ ụkpaka. Abịa n'ala Igbo niile enwere mgbe ụmụ nwaanyị na-asọ eke ọkụkọ. Ụmụ nwaanyị ada ata eke ọkụkọ ọ bụghị na nwoke nyere ha enye, mana ugbu a ụmụ nwaanyị na-atazi eke ọkụkọ karịa ụmụ nwoke maka na eke ọkụkọ tọgarịchara n'anụ ọkụkọ. Amaara m na ịbịa na mechi ọkụ n'anụ bụ obodo nsi anyị na-ata nkịta na-atakasị ahụ. Amaghị m ka ndị Kalaba ọka anyị ata anụ nkịta. Onye ka m nụrụ na ịbịa na mpaghara ụfọdụ na Nnobi na ndị Nnobi adịghị emetụ nkịta ọnụ. Aha Ezechukwu na ndị mpaghara ebe nsi ya da asọkewe ọtụtụ ihe a na-asọ asọ ọ bụghị ma ọ bụ nke anyị mara na ọ na-asọkwu onye dịka mmadụ. Echeghị m na enwere onye ọ ga-abụ nakata etu a ọ gata ihe dịka anụ udere, mba, maka na ọ ga na-asọghị onye. Mana anyị makwara na ọtụtụ na-ata ya. Ebe ọ dara na nke mbụ na ihe ọbụla gakwutere m dịka akwụkwọ nsọ kwuru gbuo ya rie ya ha niile si n'ebe Chineke nọpụta. Ọ bụzikwara nke na-asọ m onye mba nke ahụ gbapụ. Ya mere na ihe anyị ji na-ewepụta mmemme a bụ na ọtụtụ n'ime ihe ahụ a na-asọkwanụ. Amara m na ụfọdụ ụmụaka ọ bụrụ na ndị a na-amụghị n'ala Igbo natacha n'oge ekeresimesi a ga na-akọrọ ha n'akụkọ na enwekwara mgbe ndị be anyị na-asọ ihe a maka na ha enweghịzi ike ịhụ ya. Ọ bụghị mgbe a na-asị na agwọpụta ekepụta na a ga-egburu ya n'aka chịpụ, ma ọ bụ mgbe ahụ a na-eji osisi na-etu ya afa na-ekupụ ya n'akụkụ. Mba, ọ dịkeghịzi.
ndị mbịambịa atatọ onye mmepe obodo na ọtụtụ ihe dị iche iche emeela na enweghịzi nke a na-ahụ anyị maara ihe o furu anyị tupu anyị hụ nke a ya mere na uru mmemme a bara bụ ka eme ihe a na-akpọ akụkọ mgbe ochie dịka anyị maara na ọ dị na a na-agụ n'ụlọ akwụkwọ abịasị histrị bụ ka e wee kọrọ gị ihe ndị nna nna unu mere ya mere na nke a na-abanyekwa n'ihe ndị nna anyị mere obere oge ọ bụ na ihe ndị nna nna mere maka na ọtụtụ n'ime ha na-anwụ ụfọdụ ka ga-adịtekwa aka mana uru mmemme a bara bụ ka anyị marụ ụmụ ihe dị iche iche a sọrọ na mbụ etu ọ dị ugbu a n'ebe anyị na-aga echi mata na ọ bụ ndị Ugwumba na-ewepụtara gị mmemme a ụgbọ njem apani egwu anyị ebuni egwu ọ bụ ebe ka a na-eje anyị ebuni egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba panigaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba paniela